Kedu ife bụ agwụ? Kpọọ ya n'ọnụ oyibo spirit force. Kpọọ ya mmụọ nọ n'ime mmadụ eji arụ ọrụ. Kpọọ ya mmụọ nka na ụzụ. Kpọọ ya guardian angel, mmụọ ọma gị. Nke ọbụla ị kpọọ ya dị mma. Ọtụtụ ndị mmadụ nwere nkọwa gbasara ya bụ agwụ. Otu ọbụla isi kọwa ya dị mma. Nke kacha nke mara ife ọ bụ, mara ife ọ na-alụ, malụ nsọ ya. Agwụ bụ mmụọ eji arụ ọrụ. Agwụ bụ obute akụ. Agwụ bụ mmụọ na-ebute ụfa. Agwụ bụ mmụọ eji arụ ọrụ. Ọtụtụ ife dị iche iche a ga-ezi wee kọwaa anya bụ agwụ buru ibu, ya ka eji kpọọ ya agwụ agwụ agwụ. Kịta, iwu bụ na onye ọbụla ga-enwe agwụ. Kedu onye ọ dụrụ inwe agwụ? Onye ọbụla n'elu ụwa n'ala Igbo, ka anyị were ya n'ala Igbo maka na ebe onye bi ka ọ na-awachi. Onye ọbụla nne mụrụ n'ala Igbo nwere agwụ, ma ịbụ nwoke ma ịbụ nwaanyị. Ọ bụrụ na nke a bụ izi na-esonyere anyị, nnọọ. Ọ bụrụ na ị na-esonyere anyị na mgbe anyị sigide eme daalụ, nyere m aka tụsa ozi a, pinye aka n'akara ịfụnanya ma zọnyere m okwu na ngalaba okwu. Echefula na ife anyị na-eme n'ọgbakọ a bụ ịkwalite ọnọdụ Igbo na asụsụ Igbo na mmekọrịta ahụ na nwanne. Kedu onye ọ dụrụ inwe agwụ? Iwu na mmadụ niile ga-enwe agwụ. Ọ bụrụ na nne mụrụ gị n'ala Igbo na ịbụ onye Igbo, ị nwere agwụ. Ọsọkwa gị bụrụ nwoke, ọsọ gị bụrụ nwaanyị. Kedụzi onye ọ dụrụ ịlụrụ gị agwụ maọbụ imelu gị ife agwụ? Ọ bụghị nwaanyị ka ọ dụrụ imelu gị ife agwụ. Ife nji wee kwuo okwu a bụ maka na ya nọgo m ọtụtụ ụmụnne anyị wee na-ebe akwa. Ụfọdụ na-ebe akwa na-asị na ha jere ebe a na-ekpe ekpere, nwaanyị bụ onye isi ekpere wee medoru ha ife agwụ. Amaghọ m ka o si je, mana ọ dụghị ọrụ nwaanyị imelu gị ife agwụ. M ga-akaba ahụ ka m gbalie ya kịrịkịrị ka ọ ga-ekwe onye ọbụla nghọta. Na be anyị bụ ala Igbo, ka esi eme ife dị n'agwụ bụ a na-enwe agwụ ọha dịka o si dị na mpaghara be anyị, mana amakwa m na ọ dị etu ahụ na mpaghara ala Igbo dị iche iche. Ọtụtụ ndị na-akpọ ya agwụ nsi ọha, ụfọdụ na-akpọ ya agwụ ọha. Ife bụ agwụ ọha bụ abịa na mpaghara dị iche iche, enwere agwụ na-ejikọ mpaghara ahụ ọnụ. Ọ bụrụ n'ọnụ oyibo, ị nwere ike kpọọ ya kindred. Ụfọdụ na-akpọ ya agwụ ụmụnna. Enwere agwụ na-ejikọ ụmụnna niile ọnụ, oye kindred n'ọnụ oyibo, oye lineage. Kpatara apụta sị na agbụrụ a na-eji nka na ụzụ wee malụ ha, maọbụ na-eji ife ịtụ atụ wee malụ ha. Unu ma ife bụ nka na ụzụ? Ọnya bụ agwụ a na-ekwu okwu ya. Ọ bụla nwaanyị ka ọ dụrụ ịlụrụ mmadụ agwụ. Ife nji ekwu okwu a bụ na ọtụtụ ụmụnne anyị ezitegolu m ozi si na nwaanyị lụrụ ha agwụ n'ebe nwa, ikekwa ọbụla ebe ejele ekpere. Onye ọ dụrụ ịlụrụ agwụ, ọ lụrụ gị agwụ bụ onye bụ ọfa agwụ na ụmụnna ụnụ. Onye bụ ọfa agwụ na ụmụnna ụnụ. Maka na a na-enwe aka bụ ọfa agwụ dịka o si dị n'akụkụ nke anyị. Onye ụmụnna gị bụ ọfa agwụ bụ onye ọ dụrụ ịlụrụ gị ọfa agwụ. Abịa na ụmụnna gị, kedu aka ji ọfọ bụ ọfọ agwụ? Onye ahụ ka ọ dụrụ ịlụrụ gị agwụ. Nke a wee dịrị gaba. Anyị ka na-echigha azụ. Ka anyị na-achighatụ azụ nwa obele, ka anyị kọwaa kedu ụdị agwụ dị iche iche. Maka na abịa, ana m anụ ụfọdụ ndị mmadụ a na-asị nne agwụ, nna agwụ, ụmụ agwụ, okolo agwụ wee dịrịzịa gaba. Ka anyị tinyegodu ife ọnụ. Ụzọ agwụ one ka enwere? Enwere ụzọ agwụ dị iche iche, ọtụtụ agwụ dị iche iche ka enwere, mana ofu nchekwa ka ha niile nwere. Ọ bụrụ n'ọnụ oyibo asị they have one umbrella. O nwere nke a na-akpọ agwụ ndị ichie. Kedu nke bụ agwụ ndị ichie? Agwụ ndị ichie ka a na-akpọ agwụ be nna gị, ya ka a na-akpọ agwụ ndị ichie. Ama m na anyị na-aghọta ihe m na-ekwu. Agwụ ndị ichie bụ agwụ be nna gị, nyanwa bụ isi agwụ. Nya bụ agwụ izizi ị kwesịrị ime dịka nwa afọ Igbo. Agwụ ọzọ dịkwanụ bụ agwụ ikwu nne gị. O nwere ndị na-akpọ ya umele nne. Agwụ ikwu nne gị maọbụ agwụ umele nne gị, dịka asụsụ bụ unu si wee dị.
akụkụ Anambra anyị na-akpọ ya ikwu nne, ọ dị ka ndị Imo steeti na-akpọ ya umele nne, wee dịrịzịa agaba. Agwụ ebe esi nụta mama gị, nya bụ agwụ nke abụọ. Agwụ nke ịtọ wee bụrụ agwụ ikwu nne nna gị. Nke bụ agwụ ikwu nne nna gị bụ agwụ ebe esi wee nụta mama mụtalụ papa gị. Ọ dị ụzọ ịtọ, anyị akpọgo ụzọ ịtọ. Agwụ ọzọ wee bụrụ agwụ ikwu nne nna nna gị, ma ọ bụrụ na ị bụ dibịa. Ọ dị ịnọ. Onye a bụ ife a na-akpọ afịa na-anọ ụbọchị na-anọ. Ọ bụrụ na ị na-eme dibịa, kaba ahụ ka ịlụzuo agwụ one dị otu a, ọ kachasị ndị mpaghara akụkụ anyị bụ Anambra, maka na ebe onye bi ka ọ na-awaji. Ọ dị gị ịnọ kịta. Agwụ ikwu nne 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 gị, ọ dị ise. Mana onye ga-alụzu agwụ a dịka m si wee kwu, ọ bụrụ na ị bụ mmadụ nkịtị. Kedu ife bụ mmadụ nkịtị? Na enwere ife jikọrọ gị na ọrụ dibịa. Sọsọ ụzọ agwụ na-anọ a mbụ ụzọ kpọ ka ị ga-alụdebe. Mana ọ bụrụ na ị bụ dibịa, mara amalụ na ị ga-alụzu agwụ a zuru oke. Malụ na ị ga-alụzu agwụ ndị a niile mkpọsị dịka etu o si wee dụ ebe ọrụ gị si wee bịa. Onye ọbụla na-alụ ọrụ, ma ijebeghị ikwu nne gị maọbụ ikwu nne nna gị maọbụ ikwu nne nna nne gị wee jee weta ọfa agwụ, kaba ahụ ka ị mee ya. Maka na ndị be anyị si na ọ na-abụ ọsọ chụba nwata, ọ gbana ikwu nne ya. Mara amalụ na ebe papa gị mụọ, na isokwanụ papa gị mụọ ebe ahụ. Enwere agwụ mmiri. Abịa na agwụ mmiri, enwere ezinụlọ dị iche iche bụ na ha na-afụ ife dịka mmiri ọ na-ezo na mmiri anaghị ezo. Ị malụ na agwụ mmiri na nkume mmiri dị n'ezinụlọ ndị ahụ, maọbụ onye ọbụla ọrụ mmiri dị n'akara aka ya, ị malụ na agwụ mmiri mee gịnị so onye dị etu a. Nke a wee mee gịnị wee dịrịzie agaba. Ngwa ngwa ịlụzuchalụ agwụ niile a, cheta na ngwa ngwa enwere aka ogheri agwụ. Enwere ife a na-akpọ aka ogheri agwụ. Enwere ife a na-akpọ ekwensu agwụ, wee dịrịzie agaba. Onye kpatara na ị kwesịrị dịka onye ọrụ ka ị mara ebe akara ọrụ gị si abịa, kedu ebe bụ ebe a kpọkarịrị gị, ka ị wee malụ ka ị si eje ma abịa n'ife dị n'agwụ. Maka na ya bụ ife ebuka. Ịghọtago? Ọ bụkwanụ na ị na-alụ ọrụ na ịdọzubeghị agwụ gị maọbụ na ịdọbeghị adọ, kaba ahụ dọọ agwụ gị maọbụ mee ya ka ndị be unu si eme ya, maka na ọ dị oke mkpa. Maka na agwụ ka eji alụ ọrụ. Ọ bụrụ na ị bụ mmadụ nkịtị na o nwere ife jikọrọ gị na ọrụ, mana agwụ gị enyebego gị nsogbu, kaba ahụ mee ife dị n'agwụ. Maka na agwụ na-ebute ụfa, abụ na-ebute ego. Abịa na agwụ ndị a niile, ị malụ ka o si dị n'akara gị, imee ya wee gbaa anya orikọ. O nwere ife a na-akpọ ịgba agwụ orikọ. Ife mere ị ga-eji gbaa agwụ orikọ a bụ na dịka m si wee gụsie, ọ bụrụ na ị bụ onye na-abụghọ dibịa, ịfụ na ị ga-alụ ụzọ na-abụ maọbụ ịtọ. Ọ bụrụ na ị bụ dibịa, ịfụ na ị ga-alụzụ ụzọ ịnọ maọbụ ise. Ife ị ga-eji gba ha orikọ ọ bụ ka ha na-abụ nọrụ n'udo na-erikọ nri ọnụ, ka ọ ghara ịbụ igbuo. Ọ bụrụ na ị meela agwụ gị ife, nke be nna gị azọrụ si na ọnyanwa bụ isi, na onye ndị nke a jee chọọ nya, ka ị ga-eji gba ha orikọ, ka ha were ofu obi na-alụkọ ọrụ, were ofu obi na-analụ gị oke, were ofu obi na-azụ ụlụ gị afịa, were ofu obi na-achọ ụlụ gị ndị ajọ mmụọ na ndị ajọ mmadụ. Ọ bụrụ na ịlụzuo agwụ a, ịgba ha orikọ ka ha nwee ike wee nọdụ nwụọ. Maka na ọ bụrụ na ịgba ha orikọ, ha ama nnọnwụ, a na-ebutelu gị ọgba aghara, na-adọ gị nseke, na-edutelu gị ndị aka oghere na ndị oseaka.
kịta ka anyị nachighatụkwa azụ nwa obere. Dịka anyị si kọwa na mbụ, dịka nwa afọ Igbo, kedu onye o kwesịrị ịlụ ụlụ gị agwụ maọbụ onye ka ọ dụrụ ịlụ ụlụ mmadụ agwụ? Ekwubugo m ya bifo. Ọ bụrụ na ọkịta ka ị na-esonyere anyị, igetụ ntị. Anyị si na onye o kwesịrị ịlụ ụlụ mmadụ agwụ bụ onye aka ji ọfọ ụmụnna gị, maọbụ onye ọbụla mezugoro ife agwụ na ụmụnna gị, ịma na ọ na-asọ nsọ agwụ. Maka na ọ bụrụ na onye medolu gị ife agwụ anaghị asọ nsọ agwụ, ọnya bụ na ịlụchala agwụ gị ebido mee gịnị? Chetabalụ gị aka oghere. Ị na-ebe n'oke mgbe ịlụchala agwụ ka ibidolu nwebe nsogbu. Maka na agwụ dute elu gị aka oghere, ọ kakwa mma na ịlụghị alụ ma ọ bụrụ na ịchọpụtaghị ọnya bụ ife n'oge. Maka na enwekwuru ike agbakọtalụ gị afọ asị gị nọọ amoosu na-ata gị. Abịa n'akụkụ nke amoosu ahụ, anyị ga-etinye ya ọnụ maka anyị kwuchegodo ife gbasara agwụ. Ọ dụghị ọlụ nwaanyị ịlụ agwụ. Ife nji wee na-ekwu maka nwaanyị na-ekwusi ike bụ na enwere ife onyonyo mmadụ tinyelu m wee sị m nọọ nwaanyị merie ya bụ agwụ. Nwaanyị aya emeelu gị ife agwụ, nke a wee dịrị gaba. E wee bịa n'ife gbasalụ nwaanyị nụrụ di, aya alụ agwụ. Ọ bụrụ na ị bụ nwaanyị na-enugo di, na be di gị ka o doro gị ime gịnị? Ịlụ agwụ gị. Maka nọ ebe ahụ ka ọnọdụ gị dụ. Ọ bụrụkwanụ na ị bụ nwaanyị na ịnụbeghị di, ije mee ife a na-akpọ ikwelu agwụ. Ikwelu agwụ maọbụ ekwelu m agwụ bụ ikwete na ị ga-eme ụdị ife a, kama na ị nwebeghị ọnọdụ nke gị, maọbụ na ị nwebeghị ife o zuru iji wee mee ife agwụ. Ọ bụrụ na ị kwete na ị ga-eme ya bụ agwụ ahụ mee gịnị? Akwụsịnata imebisiri gị ife. Ọnya bụ ekwem agwụ. Nwaanyị ga-eme ife agwụ, mana nwaanyị ama mmelu mmadụ ife agwụ. Abịa n'ife gbasara ife agwụ na-eri na ife agwụ na-asọ, mpaghara dị iche iche n'ala Igbo nwere ife dị iche iche ka ha si enye agwụ ha oke. Ngịnwa ka ọ dụrụ ịna n'obodo gị, na mpaghara obodo gị n'ala Igbo, jee mara ife agwụ ndị bụ unu na-eri. Enwe ndị bụ na agwụ ha na-eri nkịta. Enwe ndị bụ nọọ ọkụkọ ka agwụ ha na-eri. Enwe ndị bụ nọọ ife ndị ọzọ dị iche iche ka agwụ ha na-eme gịnị? Na-eri. Mara amalụ na ife ọbụla agwụ ndị bụ unu na-eri nwere ife kpatara o ji eri ya bụ ife. Maka na ife ọbụla nwere ife buyenu. Ejina maka na obodo dị etu a na nke ha na-eri ife dị etu a, iwerie wee mee beelụzikwa sọ na ịma na ọbụrọzikwa agwụ ka ị na-eme ife ahụ, nọọ ife ọzọ. Kedu ka a ga-esi lụọ ọrụ gị ya bụ agwụ? Ọ bụ na mpaghara be anyị, mbọsị eji emekarị ife agwụ bụ mbọsị Eke. Mana ọ bụrụ na enwelu ka ya bụ ife ọnọdụ ga-esi wee gbanwee, na enwezi ife mere na ime nwuho ya bụ ife, ịwapụ ụlụ mmụọ ji ka alụ mmụọ agba. O nwee ife a na-akpọ ịka alụ mmụọ agba. Ka m kwudebe nke otu a. Mbọsị ahụ, ọ bụrụ na mpaghara akụkụ nke anyị, ọ bụrụ na ọ ga-ekwe mee, ezinụlọ a dị iche iche dịka be nna gị, ikwu nne gị, ikwu nne nna wee dịrị gaba, ọ bụrụ na o nwere ka ha niile ga-esi wee lụọ ya bụ agwụ ofu ụbọchị, gbaa anya olikọ, jikọọ aka ọnụ, gbaa anya olikọ wee nye gị ọfọ agwụ, ọ ga-amagbu onwe ya. Maka na enwere ike asị ka emebia iche iche, onye gị nwa nsogbu. Ọtụtụ n'ime ụmụnne anyị na-ekwu okwu welu na-asị na fe enwela ana ebe ha ya alụ ya bụ agwụ, na-edubeghị ha n'obi, na ha egotabeghị ana, maọbụ na ha alụbeghị ụlọ. Kedu ka ha ga-esi mịa? Ha enwere ike imịa jedebe na be mmadụ? Ọ bụrụ na ị ma na
ị nwebeghị ana obi na ị nwetebeghị ana, jee mee ife a na-akpọ ekwelu mụ agwụ, maka na ọ naghị adịcha mma idebe agwụ gị na be mmadụ, maka na agwụ na-azụta afịa. Ife ọmụmaatụ, ọ bụrụ na gị nwa na-ene m anya jechaa afịa, kedu ebe ngwongwo niile ịzụkọtalụ n'afịa bụ ife malụ mma, kedu ebe ị na-ebuni ya? Ebe ị na-agba ka ibu n'anya bụ na be gị, ebe a ịkpọlụ be gị. Ebe a ka ị ga-ebu ụzọ mee gịnị? Wee jee tọsa anya bụ amala niile ahụ ịzụtara n'afịa, weluzie ile gị wee gụọ eze gị ọnụ. Ma ọ bụrụ na agwụ gị na idebere ya na be mmadụ, agwụ gị wee jechalụ gị afịa, kedu ebe ọ ga-ebu n'anya bụ ife ọma ahụ ọ zụtalụ gị? Ọ inu ka ntụ, weluzie ile gị mee gịnị? Gụọ ọnya ọnụ, gụọ eze gị ọnụ, ka ọ ka ha ma otu a n'ọnụ. Ada ndị gboo bụ afa m. Nyelu m aka tụsa ozi a, pinye aka n'akara ịfụnanya, zọnye ụkwụ na ngalaba okwu. Echefukwana na ife anyị na-eme n'ọgbakọ a bụ ịkwalite ọnọdụ Igbo na mmekọrịta ahụ na nwanne ya. Ka emesịanụ. Ndewonu.